mana ji okwu Igbo kwuo ya n'olu Owere anyị. Asị m ekele ndị Arise African News Magazine maka nkwado nnụ kwadoro m with award. Ọrịghị izi maka ihe niile anyị eji eme ihe gbasara entertainment na anyị eji eme inyere ndị mmadụ aka n'elu ụwa nke a na-akpọ service to humanity. Asị m ekele ha n'ọzọ a na-eme na mana gwa na-ekwushi Chineke kwadoro ozugbo anyị, o nyere anyị onyinye, nye anyị amara, nye anyị ngozi iri iche iche. E nwere ndị ke ngozi na amara na onyinye ke nwo eje enye na nwa aka nwa bakụbọ ụba akụnụba elu ụwa. Nwekwara ndị ke o ji eme aha nwa da ụbọ ụda nweto ụbọ nwekọdụbọ manashi gbana akpọ ojila ke ga-ejila bela ma o ji eme ga-ekọdụbọ o mere ga-abadụbọ, were ya chịkọta ya ọnụ with enyemaka ị ga-enye na mma na ibe gị. Gị mekpa ahụ o ji ala gị ngozi pụrụ ngozi akpala gị obi umeala. Ihe niile ịchọga ahụ ebe doo gị. So ha anyị kwugawo gị enye ndị be gị metụlụ onye na nụna and achịkwa nnachi onye ahụ ji ego onye ejighị ego. Enwere ndị ji iji ego ịchọkwara enyemaka. So eji eme ya gị bịa ga-eji aka gị chọfụta ebe ndị agbata obi gị ndị ga-anwụ nọ, chọfụ ebe a chọrọ ha enyemaka ga-enye gị agbalị ya. Asị ha otu senetọ ịnọ na Nigeria not long ago, onwe ha o jicha ego but nwa ya nwaanyị arịama ha na-ege asọgbufu ha chọrọ ha kidney, enwe onye nyefuru ya iwala mee mana kwuchi. O nwere ike ka ahụ wee example ori extreme example gafere agafe n'aka ịpa ma akarị gafere agafe, mana enwekwara atụmatụ ndị ọzọ eji akpa example enwekwara ike inye bọta ọwụ ha anyị nọ nga abịa ime ha sha ekwu owu ebe na be nọ na ha na ha ime na mọọlụ ite ara gbalị anya na mma n'ibe gị aka. Ma onye ahụ ji ego ma o jighị ego, Chineke ga-akwado ma chemakwa anyị niile. Achịkwa m mewerekwa ohere a chekwa ma nyefeekwa nkwado a yawa award a enyere hụ nye ya ndị ma nwụọ akwa arụ nke ndị bekee ji akpọ my team, because n'ihi na ihe ụha anyị niile ọ wụ eziokwu sha m onye akpọrọ nye ya, mana ewetuo ndị nọ around me nnụ niile rụga ma ndị niile ịkwadoro anyị na mba ụwa niile, enweghị ihe m ngara ịwụla. So maka nke a asị m ewerela m ha chekwa ma nyefee aka nọ ya ndị bekee ji ashow presentation and dedication to ndị ma nwụrụga enuna ndewono ekelela m. Asị m nọrọ ụbọ gbalịba ọnụ ikenga ajụkwala nna oyi. Ndị niile nọkwa n'ebe ahụ enyega anyị kwadobe na anyị ndị ma nwụrụga gbalịba ọnụ ikenga ajụkwala nna oyi. Ya mee ọkụ na ọdamna anya chekiri ha ya kpakiri ewala ahụ kpọọ a na-akwụkwa n'oshi ebe na be nọ na he na ha eme naanị mọọlụ ite ụra gbalịa nye na mmanya ibe gị aka. Anyị gbakọgbuo ọnụ nye n'onwe anyị aka, nye n'onwe anyị aka, nye n'onwe anyị aka, nye n'onwe anyị aka. Ndewono. Awụ m ihe anyị Chukwu Fracas Mofaya Amadi. Ekelela m nnọọ. Ndewono. Bar Media Pinnacle Entertainment.